Ya ino no kem. No me. Ichoro ga mmadụ fo ya ni. Chọrọ mo obi achọrọ m na na ya. Chọrọ ka mmadụ fo mo. I nwere onye ọbịa. Afọ ya. Una na-apụ apụ na na-abata abata. Nwe ebe anyị na-eje na-apụ. Gị nọ bụ ya? Anọ m ya. A sị ka m bịa mara. Mana ebe ọ bụ na aka gị ejila eju. Nsogbu adịrọ. Ngwa na-emecha ebe emesara ya afụ. Emesara ya na da na-akpa. Echa ka anyị na da na ka anyị ka emecha ya. Ewu chikwe ma Apolos onye awụ onye. Ewu gịnị na? Ewu na-eje gị. Maka onye aka egwu na-atọ. Egwu na-atụ ma ọ na-anya egwu egwu ọ ga-agba ma mma bezi mbọ. Otu obi, ọ dị na-eme gị. Egwu na-atụ m. Ọkụ maka ụmụ nwaanyị si eme. Ụmụ nwaanyị fụnara nwoke ji chenji pa na-esi ya kafa sogbu. Ọ chọ ka mụ na ya. Nwunye m na-ebe agwa nke mmadụ nwaanyị. Ọ anụbeghị nwa ọhụrụ anyị nwaanyị. Ọ chọ ka mụ na ya yiba. Abụ egwu atụ na gị. Egwu. Ibi ebe a iwere ọsọ iwere anya na okutu ụzọ mụ nwa nwụrụ n'ọhụrụ. Enwe dị ya eme gị. Mama Otako, Abiago, Onuga na Barbara. I will not get to Westing and Ayana for Bob, but not even what I had now. We are no office worker, or no ribbon wagon. You went out separate. Mama called the Kisana Poggy. You won't able. Can you go, Puggy? Can you care with Elena Baba? One no, so many brutes and guys. Give one again. The question up again this around. You also are not looking at. In a use of cry, I called in Andy. You go be able. You can never call him no one more when I'm the phone. Anya, Selena, Tutuma, but I need more. Nama, who bought Yana, Nita. And then you go me go. Moka no one, Afromia, Mitam, Afromia, or Kunusieme, Unundi. In a time I am here in the local life. Aiding the caretaker. You can wire because you may be around. Jemma just enough. If I will pay the tiger, physical penny, local gun on buffer. I'm going to keep the season of us. What says the way for getting charge of our food or your Come, Papa. I'll never not get one and let me in there, Lemana. He's a money in there, somebody of me in Matara. Each and I, you told your mother, on a myself. If I bet you free and on a myself. Each and I, Otto, Namaga, and what you now, Matara. I will give you up a good photo. Panadia, in small Kuan. You can't hear now. People on him, mother. Check out what gone away. That they were up. Only more. How would I have them there, Baru? And when he made your camera? Oh, each and all one not drum mumpa. Each and even a IGBO, you not drum mumpa. Each and each year, where you not drum mumpa. Come again, but so in Okata. It was so way, pretty well, but I'm not on Senebia. Each and I'm below you, not around Martin. Get it, I'm walking. If you're going to be a number for why I was or so. I thought the name might be I've put away there for also the next to stop. I'm not going to Kanonga. Take a number. Come, Papa. I'm but also, be able to deal with them on the focus for cousin. People, the way do I say? It has Babylon, then I had a broken look. The way do I say? That you buy Super Hesse. I won't come out where you put on my book. The way do I say? Come, Mama, Otako, dancing. In our world, in the Union Sobu, and Union Sobu, I have to go on now. I may go so again, not the no, or them go in our Union Sobu, and you even get to a wagon, a Union Sobu. It's in every moon Sobu, it's an amount of name. If they let me, if they let me, if you're now a woman getting young, I'm getting young also, or when I call go walk, even let me put a gift. I am there with it. But why he was raised? Jabber Prof worker, Jabber work comes out. Jabber work out of Jabber work out, work comes out with. Can't come outside. You can't know working. You're not getting that trouble. Can't know you now or book. I said a castle. Then look ahead. I'm not going to have pound of it. If you know, do not come. I come on, make a week or do that. Okunoka, it is ever. If I'll get in. Mama Bruna Bubble, I'll get in.
gị nwa ka m na-ekwu ebe a. Ya nwoke ị lechara anya na-emu mbepụ anya m. Nke bụ ọgịnị? Nwoke ị na-ajụ ọgịnị? Ichere m anọrọ na mpio na-ege oge igwuchala egwu gwụchaa ₦300 were ihe nwa ara na-agbụrụ arị. Kedu ime maka ya ọchịcha ka ọchịnji? Mana nwa obele ₦500 m yọrọ gị ka ị na-enye nwụrụ m. Ịbụkwa m taa mgbe ogo Apollo, ịbụkwa m taa mgbe ogo. Wetu obi esini nọ na mpio. Anọ m na mpio. N'ụka nye nwata nwaanyị ₦30. Ego anya ya ọgbọkwa mbinye ka ọgbọkwa n'efu ka nye ọgwa mbinye o. Mbinye ka mbinye anụ m enye n'efu onwe ife na nwa na elaka. Ọ sị na mmadụ nwụnarụ ya. Nwe binye si o mecha ife na-eme ọzụkwa ka onye m anụ m Central Bank ọdaba m ịnụ na nwee ụlọ nchekwa akụ mmepe ebe a bụ onye nwa aka m ka ebe ji nwa na-ele aka m goo na aka m acha nwa sara arụ dị ka gị ijuru eluigwe juana ijuru enu juana jiri igwe juwa ọbịa na uju na nkere mgbe iwe na-ezira gị mmemme gị mma kọmọtụ na mmemme gị mma ewezili nwaanyị ọma kezi ka isi were oche buchie ụzọ ebe ị mara na-aga ka m bụ wee bịa. Ahụ komok gịnị bụ ego ọbụkwanụ gịnị nke ya dịba eme ya menye ya ego ka abịa About 300 million. I don't know last week. So forget that one gave you up silly. Chief. I trust my ability. What's the right? You may win some. You believe your time marriage, From where I thought that for no one. Just one I forget. Understand? At least I have something that makes you happy. Maybe Kage. Madam, mother give me. I will go, Mama, Madam Rose. Now, what do you see? Oh, it's a cool as. Ịchọkwa mbịakwara aka n'ahụ mbịara gị aka n'ahụ bịara gị ịchọ inye ọla ihe ọla ka obere nwa nne na nna m enwetaghị m ya na-achọ n'ụwa Chief my baby that's it Oriakụ
Lolo. Oh, my, told me. Nyawa. Oh, down from. Yeah. So everything like on his soul. So all I can is you people. Oh, down from. And oh, well, I don't know ever. When you hear me, later. Now. By 9 o'clock today. Your bully children come meaning it can't give me. Now, in Abamoto now. Don't worry. Eh? You said you don't worry. Hey! Chief! You guys don't want what You say don't worry. Hey! Oh, man, again. Take it. Don't worry. Actually, maybe as a surprise pack. A surprise. I will from taste now. I'm one on one with this. A butter in the morning. What would I say? Go and open that car outside. You're surprised. Chief. Hey. Get your back and bura bamusuro gila mepegi. E bo won get your cam no 2 week. Also wiki. And the cookie no ga. But what I did who is darling really. Oh, what do you want to forget that. I got to come move. Support Mama Rose. Advice because all your chat you want to me. I don't mind him I like. That's why I love that woman. You know me. I'm on my wine. Yes. No, it's Moku, Mobi, my all. Moku with the fool. Pierre, you hear what I'm saying? What is going to do for me? When I finish here, you bring out to my hotel, my room, by 9 o'clock, I'm telling you today. You get? Tell my lover can take you. na mmadụ atagbuola onwe ya n'afọ kemgbe ụtụtụ mmadụ m pụtara n'elekere 8 na-akwụgharị ịgbago ịgbadata onwere ife afọ onye ọbụla ịkpara aka asị na prepaid meter nke ọbụla ịkpara aka asị prepaid meter na prepaid meter ya sagolo anyị ọrụ cha mkpamkpam achọrọ m ịgwa gị na nchọrọ ịrapụ ọrụ ahụ onye isi ihe anyị na-echewe ihe nọ n'ụlọ kemgbe ụtụtụ ka anyị na-agagharị nke ebe ọ kasị wee wutekasị ya m nke nwaanyị na anyị na-atụ anya na onwebeghị prepaid meter ka erusikwa ada ọkwa na-etinyekwa na prepaid meter nwaanyị ka nọ n'azụ ọ chọrọ abịa bịa tinye prepaid meter kwa ihe ọ na-agwa anyị
ichetakwa mgbe ahụ ọwụ ochie mita by this time na-akpa anyị a na-ata ife aghọtara m ife mere ndị ọchịchị nji prepaid mita ya salụ mmadụ ọrụ ọ na-abụkwa anyị bata eburu lada akọtụpụ ọkụ akọtụpụ nke akọtụpụ ka ndị nwụ na-apụta chọọla anyị aka ikpeazụ akpa anyị eju anyị eje taba ife alụ ime ụmụ nchọnchọ ego ahụ anyị na-enweta mgbe ahụ ọ na-abazi n'akpa ndị gọọmenti mbanụ nwa ya alụkwa ụdị ọla ihe mekwa gịnị ị chọrọ iresign iresign ebe a ka ọ nkịta na-eli nsị ezi a na-ele ewu mbanụ onye isi ka m gwakwa nke wee eziokwu onwe nataghị mgbe gọọmenti ga-eji ya emechi prepaid n'ihi na ụmụ obere ego ahụ na-abata anyị n'akpa ọzọ n'akpa ha ka ọ na-aga onwe nataghị agụgọ gị ihe m ga-agwa gị ọ ịchọ ọrụ nche imechi ọrụ na mgbede ọ dị n'abalị ị ga-echebe nche ka i wee nwee ike ịsọpọt ka i wee nwee ike ị na-agụkwana na-ebute nwaanyị chetakwa obere biko mee ngwa ngwa m na-eji oge na-aga biko mana enweghị aka m ga-ere echi ana m ekele ọrụ gị nwa bụ nwa na-ele aka ọrụ ka m fụ na nke Apolos ọ bụrụ na iru gbanwere agbanwe na-ewe na-ekwu iwe o nwere ntọ ndụ o nwere ego m biele Apolos si anya jidelu m ego nyere si anya jidelu njeze ka nna ego m si na o were ego m binyekwa m ego Apolos ebinyere m ego Apolos were obi ya were ego nye m si m wee tinye na ahịa m n'azụ ọ sị na aka m na-ere na ọla ikụrụ ya na m chinji ahịa m n'azụ onye m ego ka ntị so enwekwa ego binyere m ya o binyere gị ego iwe mepee ọnụ wee na-ekwu ya a sị m onye ke nke gbasara gị ka ihe ji na-ajụ na Apolos nyezi ime ego ọ gbasara gị chelụkwa ka njọ wee ya o nwere ibe imela Apolos o were ego mekwara ihe dị ka gịnị o nyere m ka m tinye n'ahịa ọ ya na-ewute gị ịma ife nji agịlị achọrọ m ngwa gị ọzọ ma ọ bụ ndọ gị aka na ntị ịrire ngwa gị taa bụkwala izizi bụrụ ikpeazụ mma anụkwa Apolo n'ọnụ gị ya ịmakwana ya nwe ị ga-agekwe n'ezi ihe ngwa ọ dị ka ara ọ na-agba gị enwe ihe na-eme gị n'isi nwaanyị isi ọ dịkwa gị mma isi ọ dịkwa gị mma a sị m ọ dị ka isi ọ na-ekopụ gị ihe agara izu n'ikpeazụ ị ga-ahụ m n'iro wee kwụsị m ekwu okwu ọ dị ka enwe ihe na-eme gị nekwa anya mee anya ọfụma ebu m n'ibi bulu na ọya ka ndị isi na-ejiri arụ na-ewu ugbu a ndị mmadụ na-etufu ego wee na-eme ka ha dị otu a n'obodo ime a na-ejiri arụ ị ga-aga ka amịpụ osisi gị mana ndị mmadụ na-atụfu ego ka ha wee dị otu a ijiri arụ ị ga-amanye na-eme onwe gị ọtụtụ na ị ga-ebuli n'onwe gị ijiri arụ m na-asị gị iji arụ ga-ama ihe na-eme onwe gị asa na ijiri arụ ga-ama ihe na-eme onwe gị ị na-agharị pempem Silas Nwaaba Silas Nwaaba ọ bụ onye na-achọ gị okwu Silas n'anya aja arụ You don't reach? Sure, you don't reach? Very good, they check and wait. Silas n'anya aja arụ Silas Nwaaba Silas Nwaaba Silas. Ị na-ebe chebe na? ebe a ka ị na-alụ Abụ m dịrị moto ndị na. Dịrị moto. Ana m ere moto. ị na-ele moto ị na-ele moto wee yile akwa ọlụ Ọbakwana? Mba akwa ndị dịrị moto. oke ị na-enyelu ndị na-ele moto ala Mba abụ m dịrị ị chọrọ isi moto? Ị bịara ebe na.
nsogbu adịghị ngwa anyị anụ m aga ịchọkwa izu moto anyị nwere moto ndị mma anyị ga-ereseghị Silas Nwaaba ọ bụ onye na-achọ gị okwu Silas n'anya aja arụ ngwongwo Silas Nwaaba come from there. She been I tell me to come the turn this thing. No be I tell me come the turn this thing before when they tell me say no this you know fit turn am. If to say you turn this thing now this thing will happen for no happen. Just come turn that thing jare. I'm not here. Silas Nwaaba ọ bụ onye na-achọ gị okwu Silas n'anya aja arụ ngwongwo Continue. Silas Nwaaba oge ọbụla ọ na-achọ onye ga-enye respect ọ nara enye mmadụ rapụrụ m ọ bụkwa na unu mụ na rapụ m ka dọkasị anya ọ gbasa akwa m ọ bụrụ sọ meke nwere fa nọta n'ọgụ ụnụ nọrọ ebe ụnụ na-anụ ọgụ dọkasị akwa gbaa ọnwụ n'ọtọ chikwe mbọ n'iru nye onwu na n'iru ka ndị ofe mmanụ na-egbu egbu n'iru mana bịa kazi mma anụgo ma na-asị biko eji m Chineke ya ọnụ ụnụ anụzikwana ọgụ ọ dị ọkwa mma ya tesitiri nwa ka m mechi gị nkịta ihe tesitiri nwanne nya agbara gị ego nyere dike mgbe ọnwa ịnọ kedu ebe ọ dị ike enyere nne m ego anwa isi m na ihe etinyere m ibe a na-etinye n'ụlọ ọka isi eme a sịrị m egbe n'igwe ji agbagbu nkịta ya alacha gị anya atụrụ enwere nwanne ya egbu gị ihe adachi mama ọdako ọkụ ịma na ịnapụla m ihe njọ iji cheta ọkụ ịma ama nwoke ọ gị maka gị nwa ka m na-eji were rapụ ya ọ na ọgwụrụ gị nwa eziokwu mmadụ arapụ ebe ịkwa adịghị ugbu a kete ka ọ gịnị mama ka ọ dị ego nyere ya kemgbe ọnwa ịnọ ọka enyere nne m ya ife ọsị kedu ụdị mmadụ dị ibe ọkụ unu si eme dị kedu ụdị mmadụ dị ibe Caretaker mara ihe mere adịghị m nke ka isi nacha nwaanyị mmadụ ego zụmgiti ịchụrụ ọhịa nwe ya hụ ọ na manụ mgbe ele ihe chere ọ ga-eme ọ ga-agụ gị nga atọ dị ya wetakwa ya onye aka ebe n'ugwu a ka ọ ghara ijido nwoke nzuzu onye iberibe dị ka ihe na ya mgbede ama kama ọ gwara m afụrụ ya n'ụlọ ata ata ibe dị bụ ofu ka ga-emekwa ebe okwu ole ka anyị nye ya taa ka anyị lee ma ọ bụrụ na ọbịa ma ama ihe ya hapụ ya ụgwọ m onye aka ebe lebezie ma ya ọ bụrụ na o wetaghị ego ata mụ na gị ga-etikwa aka mee ya onye arụ a taa ka ọ na-ezuzu ngwa gaa mee ka m gbaghachi na sọ anọ m olu ntu kama na ọgọ ya na-agwa gị biko gwa ịmakwa ka ị ga-esi wee n'ibe a ga-ekwe enye ka ọ dị mma ewere iwe adụ ọ bụzi na o wetaghị ya mụ na m esigoro ya ka anyị mee ya mara ihe i mere taa ọ ihe kwere na ego mmadụ ka ọ Silas Nwaaba Silas Nwaaba ọ bụ onye na-achọ gị okwu Silas n'anya aja arụ ngwongwo Silas Nwaaba Silas Nwaaba ọ bụ onye na-achọ gị okwu Silas n'anya aja arụ ngwongwo Silas Nwaaba
Silas Nwaaba ngwongwo ọ bụ onye na-achọ gị okwu ngwongwo Silas n'anya aja arụ ngwongwo Silas Nwaaba ngwongwo Silas Nwaaba